Kenese Okalo na oya abalele from Abekula Sabia from Achie Sama Oniriwo Achie Sama Ikeneke Ana mama Esoko Broka Chilego Choko Esoko Broka Antoni Ike Chukwu Ejabo Onirigo Ichie Esemna all the way from Umuoshi Ibogo Ayi Keneke Ichie Esemna Ichie Esemna Umuoshi Odogwu anyị ji bịa Ichie Esemna asị na ochie dike chụọ Ichie Esemna n'Umuoshi Odogwu anyị ji bịa bụ Benide Mmiri Chukwu kesili Igbo kesie fife onye lanye ume ji agba mbọ gbatife ọ gịnị bụ na nye mafuzi mmadụ ibe anyị n'anya n'ụwa taa Yes.
Obodo muta nwa kalaka basi no di kabana du mamuta kalo oli wana basi no di gani bunna emma di geji aga onu ifa be gwa balance Choboni Igbo kaso yaso obodo fọrọ jíjẹ n'ụwa Choboni Igbo keje yeje ọbụla ndị Igbo dị ka isi aka adara bisi aka wee gbapụlie mmụọ ọbụla anyị echezugo ụwa niile obodo ịbatara ịbụrụ onye Igbo bụla anaghị na n'ifere ndị Igbo bi n'Amerika ha na-emebe ọfụma Igbo bi n'Eshia ha na-emebe ọfụma ndị Igbo bi n'Europe ha na-emebe ọfụma ụkwụ anyị ji je Amerika ka anyị ga-eji bata n'obi anyị batasie n'obi anyị alụ mmadụ golimoto mmadụ na-enye akụzi ife
Christian Pepe. Yàgbájẹ́ fún mama. Sunday. Yes. Somebody never found Magano fonya da boda bodo. Tunde botan nerife. Botan niroro. Aziza ya lukwe. Ọ̀rọ̀ sí ètò bí. Àgàmọ̀ fọ́nyá dàbò òbòdò nínú wa ká. MC. Ọ̀ọ́yà lèmọ̀. Somebody not the room. Because go to the microphone, you haven't seen the governor. Opposition de mafia de nous. Somebody na so you na lelu. Somebody na do fonya de bumu. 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 Somebody na do fonya de bumu.
Akulo kalisiani. Ọ̀pọ̀tọ̀ wọ́n ní ìfìtẹ́dú lọ́dọ́gbọ́. Kàkílí gbọ́mọ lọ sí lẹ́gbí kọ́tọ̀ fi ọ̀hún nàmà. Ọ̀bẹ̀rẹ̀ mọ́tò ọ̀pọ̀tọ̀. Ọ̀bẹ̀rẹ̀ mọ́tò ọ̀pọ̀tọ̀. I salute you. Yes. Yes. Princess, if you open up, onu na okuru ụwa. Mgbe ị na-abata, ana m amapụ ilo. O nwere onye njeri na obele kanselọ. Ana ama. So iwe ga-adị n'ọkụ that you have not been recognized by the MC. So ya dị n'elu ụwa ilu. So, you buy a line. Buy a line. Nnukwu nwanyị. Hello. Hello. Ị mara egwu ọkụ. Onye ụjọ a na-aba. Emesịa ya na igwe nke maka osite oreke. Nali tinye egwu. Hey. Samadi na lọ́dún òfòsìsì àdébọ̀jà lọ́dún Supremo. Òfòsìsì àdébọ̀jà lọ́dún. Ọbẹ̀ nnepụ anya yiri ịgba adị mmadụ mma n'anya. Yìí ti yóò bí dẹ́bọ̀ onye wẹ̀lẹ̀ wọ̀. Amaghịzi m nke m ga-ekwu ekwu wee paakị ya. Wee sị ka mmadụ dị ka bishọ. Onye nna m onye na redio na-afụ na TV. Na-afụ na newspaper. Onwe na-emeba aja mma. Onwe na-amara. Ofu asa n'otu ụlọ. Yìí ti wọ́n bí na mọ̀. Ka anyị jebe. Okay. Adájọ́ rẹ̀ mọ̀ lẹ́nu ẹ̀bí àfúnmọ́. Kọ̀m̀pútà yìí nà chẹ́sí lẹ́nu wọ̀. Ọ̀bùdà mọ́tò ìfẹ́ mi nà bọ̀. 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 Yọọbali Igbo mmiri ayata n'onye ya na di ya na-ebi ọfụma ọgwụ si ịba ayata. Wetali m ego obi ọma na ruo a. Kelele nne. Aka Chukwu adịgo n'ifi na mmanụ. Ada chọrọ mma ekele. Ada bụ nsumeka. Ọ ga-enye anyị ego obi ama. Ego gọvanọ. Thank you. Ibi obi na bụ onye nwere enwela. Yọọbali Igbo mmiri. Egwu maka iwe. Enyi ya maka osighị isi. Ebe ọ maka iwe onye nwere enwele ife. Onye ọcha bịara ụwa n'ojii. Ekwe maka iwe. Ụdọgwụ onye ji dị ebube ndị dị mma nwanne m ha. Ọnwa mara eze n'elu ugwu nwanne m. Ọnwa mara na nwa yi nwere ego. Yọọbali Igbo mmiri. Ayaka. Anyị agbaka wee rie abana. Ozugbo ebe ọ makwile ewu ka ewu na-ata nri. Yọọbali Igbo mmiri. Kelele ndị director CSC ọhụrụ Avengers. Agbala nze na ekele. Ejikọla eme ọkọ.
Eti ogoduma. Samadina Sayadina. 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 Erima ki kan goduse. Otu na yife. Ato mesida ko na na.
Chiba Koza.
ife kurube na nkịtị ịpụọ n'ilo nwa ịsa ụmụ ifugo ọchịrị ọchịrị ọzụwa ọchịrị ọchịrị ọzụwa ọchịrị ọchịrị ọzụwa ọchịrị ọchịrị ọzụwa maka na ọchịlọzụ ha nọ n'amago kedu onye ga-enyezi ife abara isi oke nwale ma wee na-eke okwute n'afa yabas ife na-emega obodo jide eburu oke nwale ife onye lụrụ n'ụwa ka a ga-eji n'oti nwanne ibe onye lụ ka eji eloti ya mgbe ikpeazụ kedu ibe ga-eji lote ya ụwa ma ịnara anara ebe keji nwata gbara nze kedu ibe ga-eji lote ya oyima oyibo kpọrọ ya legasi onye gbara ego oyibo ga-asabafi ya nwanne m ha ebelebe ọhụrụ ayaka adekwu akụ na mmụọ nenu ịkpata ego izalafa irenu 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 Ugochukwu kelekele tale ngasi baba zalazamo ọchịrọzụ n'ibite dulu afọ nnụọ aga amali n'ụwa nyebe ego oyibo ọ dịrị ofele ka ngaba ndị owu na mkwudo ogwu mmanya ji dị eburu nwanne m ha ji famala chukwu nwaka nọ odogwu nwanye obi na-agụ ji dị ebube
ego Igbo, ego Igbo, Hey! ego Igbo, ego Igbo, ọgaranya na-aba na Malaysia, zizi omebe Lagos, ego Igbo, ije ọgaranya obije ego, money is talking, ego Igbo, ije ọgaranya obije ego, ego Igbo, ego Igbo, ego Igbo, money is talking, ego Igbo, Ọ ka m mere. Ọ ihe bụ ka a na-eme. Ochekekeneze, Ọnaba Okeneze. Ọ bụ nye mmasị ife Chikabụ. Maka na nwoke na nwanyị bụzi di na nwunye. Ka fa mụta nwa. Chukwu weta nwa eyibe ngwa afa. Ayé ìjọba ní ìsàlì. N'ọdụfọ ezude. Egekwala na asị na asị. Rụba nke gị na Chikwu.
from Nashioku. I salute you. Colonel Dr. Antonio Ebo. Yes. Meseleka, director CS Songra Ventures. Okulo kabado kiss in Vitedule. O singo na China. O siangu uti na China, China necklace 1.1 million. Okulo na rapo marapo. Pisha yake. O mesikali ni mwa. Director CS Songra Ventures. Akulo kalisia bibi. Oje chichi ni gadi. My president Jerome Nachi, as in Kanjoga said, the first president, Gamsoni, Nachi, Gamsoni was where? That's the vice president. PG, Nachi Progressive Union. Oh yeah, but I am another person. President General. Yes. Nachi. Nachi. Yes. Yes. My PG. Shindana ashia whatever. Yes. Iba kamu na shitani vane ngodi hapo. Makanene yesu ma preach. Onye machimo. Ana na kanse. Moya yana bia bia. Bena chia kukamu. Nodi no kwali mwana somo. Itachi mutanye wele nyanyo. Ana na kanse kenale preach. Onye
Amen. Amen. Iko ye ti male mmadu ka ye ti male ya. Amen. Oh. Àwọn ya bi abu ngosi ebe ya get ready. Ana bi ngosi ebe. So ka to na ya. Ama na ti